Na-etụgharị. Ee, anyị nwawo ndị Igbo ya okwuru mmụọ dị ibe na onye buru chi ụzọ gbagbuo onwe ya ọsọ, mana onye chi ya na-emebi ife pụta, o mee ya ọ dịka ọbara n'ajọ ọkụ wee bịa nke otu ya. Ee, wee kwuo otu a ka ọ ya adụla anyị n'ife anyị na-eme. Ee, ị ya agbago enu enu a na-edo ka ị gara, ị ya azọrọ ngozi, ị ya azọrọ ngozi, ị ya azọrọ ngozi. Ekwuola m na agụ obodo ịtọ n'ala Igbo, agụ ọhọ Nnewi ma na-ebi na onye nkụ na-abataghị ya ọkwa. Ịghọtago? Anyị na-anọ n'ihu gụ, anyị anọkwa n'ihu. Ọ ya agalụgo. Ndị right people ya eme ka akwụkwọ aga ka anyị na-agọ wee sị ebe ọ nọ ụlọ na-alahụ n'ụlọ abalị. Ee, tịrị na-eme ife unu kwesịrị ime ka akwụkwọ a wee pụta ife. Ee, ka ife a na-ekwu wee mee gụnụ pụta ndị na nke anyị na-eme. The right people anyị na-ediri imepela anyị ụzọ maka ịnwe the right people, ị na-atagbu onwe gị, mana ụbọchị ihe meet right people, your life echange ozugbo. One contact, life ga-echange. Ee, ehe, ma na ọ họbaghị mgbagharị mgbagharị wee sị na ọ ya abara anyị ncha niile. Ọ ya abara anyị. Ọ ya abara anyị. Doonu wepụ na anyị ndị after 12, ndị akụ aka ha nachigakwa n'azụ jejuo onye na-eme. Onye na-eme. Anyị achọghị pụtara na anyị ndị isi dị mma, ndị anyị ekwe ka anyị sekpuru ala before ha emeela anyị ife ha kwesịrị imere anyị. N'ọnya ife anyị na-ayọ, ndị anyị ekwe ka anyị lose our value, our respect, our morals, maka na ha chọrọ inyere anyị aka na ya achọrọ ndị ahụ. Ndị ya dị ata, ndị dịka oke, ha na-ataghị anụ, ha na-ataghị anụ, ha na-afụghị ọnụ na ya achọghị anụ wee sị na anyị adọ. Anyị adọ. Onye juzie na nke ikpeazụ, onye si na ife anyị na-eme enweghị isi. Ife ọ fụrụ ya were maka ekwu na oke ọkpa kwachasị na ibe anyị akwa ya. Ekwu na anyị azụ ka afịa na nke ikpeazụ a, mana ya ara ka anyị ada aga onweghị mgbe anyị alụkọtasị na ya adọrọzi active na ọkụ anyị anyị ọnụ mba mbido ka ọkụ anyị ka na-ebido na anyị ga-ejere obodo ozi. Anyị ga-edozi obodo anyị ka ọ wee dị mma, ka ọ baala okeke, baala oke afọ. Ndị isi adịghọ mma dosi were agha n'ụzọ na onye isi adịghọ mma ahụ edu onye isi dị mma. Ndị anyị nwa ndị isi dị mma si mmụọ nyere anyị aka, mepere anyị ụzọ ka anyị nọrọ ebe anyị kwesịrị ịnọ. Onye ahụ ife anyị na-agụ otu anyị gọrọ ya, anyị na-ayọkwa Chukwu na ndị a na ka ọ dị otu anyị kwesịrị ikwu ya. Ezi ikolo mmụọ, ezi ikolobịa. Hey, Eze okpuru ome. Ọbanaghị ka esi ka onye bu bicycle si buru ụzọ aka a na-akọsị nzi. Ọ na-eji ka ịya ka ebe ọ na-eji ka na asị na afọ. Onye egide bicycle. Nna, ife ife karịrị. Organize media. Ọ bụ wee sụọ alụ. Ma nke ọ dị. Ife ọgwụgwọ live na-ekiri.